ma ọ bụghị gị. O nwere okwu a na-ekwu n'ụwa na ma ọ bụghị gị ka ihe mere, ị gaghị aghọta. Ọ bụrụgodi na ụdị ihe ahụ emeela gị mbụ, ka o si metụta gị abụghị ka ọ ga-esi emetụta onye ọzọ. Ị bụrụ onye na-eru ndị mmadụ nso, ị ga-achọpụta na ọ na-abụ amagide ụwa Jọọjị ewere ihe ọchị pụta ezi, ma ihe ndị mmadụ na-ahụ n'azụ pụrụ ime ka anya mmiri gbaa gị ma a kọọrọ gị ọkara ihe ụmụ mmadụ na-ahụ. Ụfọdụ echegidela echiche nke na iri nke bụ nri ọnụ nyere ha. Ụfọdụ na-eriju afọ, ma echiche na mkpa ụwa a na-amịkpọ ha. Ị ga-ahụcha onye ahụ dị mma, ị gaghị ama na mmadụ anwụọlarị n'ime. Ihe emeela ụfọdụ na ndụ nke na ndụ ha apụghị ịlaghachi azụ ka ọ dị na mbụ. Ngwugwu ụwa tọghere ụfọdụ enweghị mgbe o ji bụrụ ihe ha na chi ha kpara. Ụfọdụ agbaala mbọ ha ji bụrụ mmadụ, mana otu abụghị n'ezi. Ọnwụ onye dị mmadụ n'obi pụrụ ile obi mmadụ chabie ya ụzọ abụọ. Ọ bụ ndị ọrịa ekweghị ahapụ aka, ka ọ bụ ndị mkpa ezinụlọ kpụrụla isi? Ọ bụ ndị ihe mberede ụwa yirila egwu, ka ọ bụ ndị olileanya ha gwụrụ agwụ? O nwere ndị na-amaghị ihe ha nọ n'ụwa eme, nwee ndị ọnọdụ ha anaghị enye ọnụ okwu. Ya mere eji sị na ma ịmaghị ihe ị ga-agwa mmadụ, ọ ka mma na imechiri ọnụ. Ị maghị ụdị ọnọdụ onye nọ gị n'akụkụ nọ n'ime ya. Ụzọ ọbụla ị pụrụ isi mee ka ọnụ ọchị waa mmadụ, biko mee. Were be gị mara ka o nwere ike ịdị bụ onye ọzọ. Gị nwa bụ ọkaikpe, biko were tụ ya nwayọọ. Ma ọ bụghị gị, ị gaghị aghọta. Ndewo. Abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma.